onye ọma m afọ ọhụrụ ọma lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Onye minista na-elekọta isi obodo ala anyị Nyesom Wike agwala ndị ndọrọndọrọ ọchịchị na isonye pati APC apụtaghị na ha ga-enweta mmeri n'ọkwa nke ugboro abụọ ha n'ime afọ 2027. Peter Obi ekwupụtara n'eze wara ugbu a na ọ ga-azọkwa onye isi ala n'ime afọ 2027 mana ya agaghị abụrụ onye ọbụla osote onye isi ala n'ihi na ya nwere nghọta na ọmụmụ ihe banyere ọchịchị gọọmenti karịa ndị ọzọ nke gụnyere onye isi ala Tinubu. Nyesom Wike kwuola ugbu a na pati PDP nwere ike ha agaghị azọ ọkwa n'ime afọ 2027 n'ihi ọnọdụ ọjọọ nke ọchịchị ndị ndu ha ma gwa ha na ha chewe ihe ịzọ ọkwa onye isi ala n'ime afọ 2031. Ọ gara n'ihu gbakwunye na esemokwu nke dị n'etiti ya na Siminalayi Fubara abịabeghị na njedebe. Ndị omekome ekpe egbe nọrọ taa tọrọ ndị njem mmadụ isii nke gụnyere onye kwa ụgbọala ahụ n'oge ha wakporo ụzọ awara Nsọ ga-agawa Danị na ọchịchị kansụl ụzọ 1 nke steeti Enugu. Ndị njem mmadụ atọ gbalagara ma rie mbọmbọ. Onye ọkụ ọkpọ mba UK nke bụ nwa afọ ala anyị Naijiria Anthony Joshua gbanahụrụ ọnwụ taa n'ime steeti Ogun n'oge ụgbọala ya zutere ihe mberede okporo ụzọ n'ụzọ awara Lagos gawa Ibadan. Mmadụ abụọ nwụrụ pee. Ụlọ ikpe nọrọ taa nụrụ mkpesa ebubo 16 ụlọọrụ EFCC mere megide Malami nwunye ya na nwa ya nwoke Abubakar Malami onye bụbụrụ onye atọni jeneral nke ala anyị ka a na-ebo ebubo ikwucha ndụ m ego. Omoyile Sowore adụọla ọkụ ọkpọ Anthony Joshua ọdụ ka ọ kwụsị ịkpọ ụrụ ya na ndị ndu ekperima n'ala anyị bụ ndị desara ala anyị n'ọnọdụ ọ dị ugbu a nke na n'oge gbata apụghị ihe oche ndị na strecha ụgbọala ihe mberede ambulance ya fọdụzie nke ụgbọelu ihe mberede ambulance. Onye ọkaiwu mba US Riley Moore ekwuola n'eze wara awa na mba US ka ga-awakpo ndị omekome na-eyi ndị ọha egwu site n'ikuku n'ogbe niile ha zochara onwe ha n'ime mba Naijiria. Onye isi ala Tinubu ekwuola ha ụgha na iwu ụtụ ọhụrụ ahụ ga-amalite n'abalị mbụ nke ọnwa Jenụwarị afọ 2026. N'ọzọ dịka ibe ya, ụlọ ọba ego ndị dị n'ala anyị ga-amalite ụtụ naira 50 kwa puku naira 10 ọbụla gbagoro elu ezipụrụ. Omoyile Sowore ekwuola ugbu a n'ụzọ awara awa Lagos gawa Ibadan na-egbu mmadụ ruru 70 ruo 80 kwa ọnwa ọbụla site n'ihe mberede okporo ụzọ ma ihe na-ebute ọnwụ pasentị 60 n'ime ihe ndị na-anwụ n'ime ihe mberede ahụ bụ enweghị ngwa ndị eji azọ ndụ n'okporo ụzọ ahụ. Ọ gara n'ihu kọwa n'ụlọ ọrụ road safety kama inwe ngwa ndị eji azọ ndụ n'oge gbata mberede na ha na-anọchibido okporo ụzọ na-anapụ ndị na-akwọ ụgbọala ego n'ike. Ka ọ dị ugbu a, Peter Obi gụnyere ụfọdụ ndị isi okpukpe ndọrọndọrọ ọchịchị n'ime mpaghara South East nọrọ taa kwupụta n'ime steeti Enugu nsonye ha sonyere pati ADC. Ndị so n'ọgbakọ ahụ gụnyere Emeka Ihedioha, Sinetọ Ben Obi, Victor Ume, Tony Nwoye, Enyi Abaribe, Sam Egwu, onye Mugochukwu na ọtụtụ ndị omeiwu etiti. Onye isi oche ha David Mark gụnyere Aminu Tambuwa nọ n'oge mmemme ahụ. Gọvanọ Alex Otti ekwuola na Peter Obi gwara ya na ya ga-apụ pati Labour mana ya onwe ya agaghị eso pụọ pati Labour. Mba Mali na Burkina Faso emegorala mba US ihe mere ha ma machibido ụmụafọ mba US ịbanye n'ime mba ha gụnyere mba Afrịka ndị ọzọ ndị machibidoro ha ịbata n'ihi na mmemme megwara abụghị ihe ọjọọ. Onye isi ụlọ Senate Godswill Akpabio enyela ndị ọkaiwu ya ntụziaka ka ha kpọsa akwụkwọ ikpe mkpesa itoolu mere megide ndị kwutọrọ ma bụ ebubo ụgha megide ya n'ihi ka ụkọchukwu jiri kwuo okwuchukwu n'ụka mbụ nke afọ ọhụrụ a bụ nke metara ya n'ụzọ dị ọgọ na mkpụrụ obi ya. Aka na-achị steeti Plateau Caleb Mutwang agbaala arụkwaghị mpụọ pati PDP. Ngalaba pati ọzọ nke pati ADC ajụọla ịnabata Peter Obi dịka onye otu ha. Ndị omekome na-eyi ndị ọha egwu awakpola otu obodo n'ime steeti Kebbi ma gbuo mmadụ 7 n'abalị bọtara afọ ọhụrụ dịka ha wakpokwara otu obodo n'ime steeti Plateau ma gbuo mmadụ 7 n'abalị bọtara afọ ọhụrụ a. Ndị otu nkwado Peter Obi The Obedient Movement ekwuola na ha ga-anọgide n'ime pati ADC ya bụrụgo na Atiku Abubakar bụrụ onye nwetara mmeri iji aha pati ADC zọọkwa onye isi ala. N'ihi ka a si aka onye okpu ugbu a n'asọmpi egwuregwu bọọlụ, otu egwu bọọlụ Chelsea achụpụla Enzo Maresca pụọ n'ọkwa onye ọzụzụ ha ugbu a. Otu jikọtara ụmụ akwụkwọ n'ala anyị NANS na mkpirisi bekee amalitela atụmatụ ime njegharị iwe n'ihi iwu otu ọhụrụ ahụ nke malitere n'abalị mbụ nke afọ a. Ha kwupụtara abalị 14 nke ọnwa a dịka ụbọchị ha ga-amalite nke ahụ gba gburugburu ala anyị. Onye isi oche ọhaneze ndị Igbo Sinetọ John Azụta Mpata akatọọla Nyesom Wike n'ụzọ dị ọgọ maka ikwu okwu ndị bụ mkparị nye ya ma chetara Wike na ya kwụrụ ụgwọ akwụkwọ ma nye ya nri tupu ọ bụrụ onye ọ bụ taa. Aka na-achị steeti Plateau Caleb Mutwang esonyela pati APC ugbu a. Kepụkepụ na-erute ụlọ ọrụ anyị na-akọwa na onye ụkọ Chris Okafọ arịtuola n'ọkwa onye isi ụlọ ụka Grace Nation Worldwide dịka ọ rịọchara mgbaghara abalị ole na ole gara aga. A ga-echeta na nwunye ya n'oge gara aga Besem Okafọ boro ya ebubo na n'oge ọ lụrụ Chris Okafọ ọ chọpụtara na ọ lụọla nwunye n'oge gara aga bụkwa na ebubo ọtụtụ mmekpu nke mere ka ọtụtụ ndị mmadụ kpọọ oku ka ọ rịtuo n'ọkwa ya ma rụtụ aka na ọ bụghị onye ụkọchukwu n'ihi na Chukwu apụọla n'ụkọ ya. Mba US agwala mba Iran na ya bụrụ na ha egbuo ndị na-eme njegharị iwe ọzọ na ha ga-abata ịzọ ndụ ndị na-eme njegharị iwe ahụ. A ga-echeta na ụnyaahụ bụ Tọzdee ndị na-eme njegharị iwe mmadụ 6 ka e gburu. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.